ya gaziere gị onye ọma njem ọnụ. Anyị abịakwa ọzọ n'oge Izu Nwanne site na ụlọ mgbasa ozi onyonyo Anambra Broadcasting Service Channel 24 Star Times 113 Metro Digital 29. Oge Izu Nwanne, oge anyị ga-etinye ọnụ ihe dịgasị iche iche metụtara anyị ka ọ ga-esi wee bara anyị uru, ka anyị ga-esi wee nwa aga n'iru, ka anyị ga-esi wee na-eme ọfụma dịka ụmụnne. Aha m bụ Ifeoma Akife, onye isi oche onye nhazi ihe mmemme Izu Nwanne. Na nke taa, isiokwu anyị ga-etinye ọnụ bụ Izo Ala. Ụfọdụ ya akpụ ya Izo Ana. Ọ dabere n'otu ndị bụ unu si egbe, nwe na-akpụ ya na nwe ndị na-akpụ ya ala. Yanwa bụ isiokwu anyị ga-etinye ọnụ ya na nke taa. Ịjụọ m sị gị na ọkpụrụkpụ okwu kpọrọ ọkpụrụkpụ mba ka ọ bụ maka na o nwego ọtụtụ ihe dịgasị iche iche o mebiri ma nke o doziri edozi. O webụrụ ya, o nwere onye anyị na-aga nọ na nke taa ga-etinyere anyị ọnụ n'isiokwu a. Ọ bụrụ onye John Oyemezie. John Oyemezie, kene ndị be anyị. Ọhaneze gị ntị, ndewonu. Ọ dị mma ịfụgo onye anyị na ya anọrọ na nke taa n'isiokwu Izo Ala. John Oyemezie bụ onye na-afụ maka ihe gbasara ịtụgharịkọta ana dịka o si wee kọwaa. O wee bụrụ ya ka anyị kọọ n'ubi onye anyị bịalụ. John Oyemezie, kenekwa gị ọzọ nnọọ n'oge Izu Nwanne. Ekenekwa gị, daalụ. Ọ dị mgbe ị bịara taa ka anyị nọkọrọ ya gbuo ịgba anya bụ izu ka ọ ga-esi wee dịrị anyị na mma. Ọ bụ. Nwesị ka njụọ gị, kedu ihe bụ Izo Ala? Ihe bụ Izo Ala bụ ihe na-eweta nsogbu. Izo Ala bụ ndị nwere ike ọ bụ ụmụnna na ụmụnna, ma ọ bụ obodo na obodo, ma ọ bụ nwanne na nwanne nwere ike bịa zọwa ala, bịa tie aka n'ala, ma ọ bịa tie aka ka a zọwa ala. Ọ na-eweta ọtụtụ ihe n'ezinụlọ, ọ na-eweta mmebi. Ọ dị mma ka anyị bịagodo, mana kedu ihe ga-ebute ka eji ịma atụ mụ na gị nọkọrọ ebe a kịta, ka a sị na mụ na gị nwekọrọ ana ebe anụnwa, mmadụ na ana nke m jedebe n'ebe a na bido n'ebe anwa bụ na nke gị, mụ anọkọtazi ya ndekọta anyị sị mba na nke John ka nke m, ma na nke John ekwesịghịlie ka m jee tinye aka n'ebe anwa. Kedu ihe ya akpata mmadụ ịnọkọta chepụta bụ ụdị eche dị otu anụnwa n'ime onwe ya? Ihe ga-akpata mmadụ ịnọ otu a chepụtara ndị ochie ahụ bụ anya ukwu na-akpatakwu ya. Anya ukwu ya na mmadụ ihe mmadụ ego ọ chọwa ka o weta nke nwanne ya, ana ọ mara nke abụrụ nke ya nọ nke nwanne ya, ọ na-akpatakwu ya. Ya na mmadụ ịmara na ihe adụrọla ya na onye a bụ onye isi ihe adụrụ, ka ọ nalị ya n'ike, maka na onye a nwere ike ọ bụrụ na onye na-enwere ego, ma ọ bụ onye a nwere ike bụrụ onye na-enwere nke kwuli ya. So na opeli mpe na ochi na ezinụlọ na-adụrụ nnekwu apụta, ọ chọọ ka ọ nalị anya n'ike. Ọnya nwa daalụ. Mana John Oyemezie, oge ụfọdụ ọ dị ka a ga-asị na ndị nwere ọkọta ana na ha anaghị enwebe akụnụba. O nwere ndị na-ekwubi ọsị gị na onye nwa na ya abụcha ihe niile na o nwere ana na ọ ere enwe ego, ma na ndị nwa ya enwe ego na ha ere nwa ana. Eziokwu ka ihe ahụ bụ? Ana m afụta ya n'eziokwu, mana ọ bụrụ na iwu bụ na onye nwere ego nnekwu na ọ ma enwe ọtụtụ ana. Ndị nwere ego nnekwu na-enwekwa ọtụtụ ana. Ndị na-enwere ego nnekwu na-enwekwa ọtụtụ ana, maka na ọ bụ ele ndị nna nna anyị ya si ha gbata mbọ, maka na ndị nna nna anyị bụ mgbe gboo, mgbe ahụ ha na-egbe onye kọ ọrụ ugbo, ha na-akọ ọrụ ugbo, onye agbata ọsụrụ ọfịa, nwere ike sụrụ ọfịa sụọ ebe niile, ọ sụchazi ebe ahụ nwere ike ọ bụrụ ebe nke ha ndị nwere ume. Mana ndị na-enwere ume mgbe gboo bụ na ọrụ nkịtị, ha na-agala ọrụ, ọnwere ihe ha na-emenwu. Abịazi ahụ ndị ahụ nwere ume mgbe ahụ mechaa na ahụ ndọkọtacha anya, onye mere na ha ji elili nne. Ndị ọgbara ndị a na-enwe ozu ume ana eme eli nne, maka onwe ndị da ngana adụbu adụ mgbe ụwa. So onye nwa melie ihe na-akọ na onwe ike ọ bụrụ na mgbe mmadụ ihe nne n'ụwa nna ha sụrụ jere na-eje na-akpakọtala ihe na-akọ na-asụ ọbịa ebe chiri ike, ha na-aba na-asụ asụ idozie sụcha ha niile ha nwekolie mgbe gboo. Duto mgbe gboo bụ o nwere ike ịbịa mgbe gboo, ọ bụrụ na ịchọ nlụ ọrụ ugbo, ọ bụrụ na ọrụ ugbo ka ịchọ nlụ, nna ya nwere ike tịgharị ji si ngwa gị gaba. O nwere ike bụrụ ndị ume ọrụ, ị na-akọ ji ahụ ji ahụ buo ibu, ị na-asụ a na-aga, o nwere oge etieli ya anya duto na ihe adịrọ mgbe ahụ. So a na-afụ onwe ya n'anya karịa oturu kịta.
maka ọ na-ejuwe m anya bịa sị he na ndị nwa nwere ana ị na-ene anyị fụ ofu ndị ha nwee ike nwecha na ụzọ ana 20 nwee ndị nke ha sọ si bụọle ma ọha na-akpịchịkọ na-eme ka ama na-eju m anya si kedụzi ihe kpata na ofu ndị anọ ife ọ na-ekọwa anyị kịta odo m anya na ndị nna ha gbara ọkpụkpụ aka mmiri n'oge gboo wee zọkọta ọtụtụ ana ọ dị mma mana John mmadụ ịzụ ana abụrọ nke ya kedu ka isi wefụta ezigbo ife ka ọ bụ kene mmadụ ịzụ ana na-abụrụ nke ya bụrụ ezigbo ife o so n'ihe ana na-asọ onye ama na ihe a bụrụ ihe oje na-eti aka ebe ahụ na-adọ ka ndọta na ya nwere ego ọ na ya bụ dike na ya na-emesi ihe ike ma ọ na ya na-agwọ ọgwụ ọ bụ ihe jọgburu onwe ya anaji etigbu mmadụ anajikwa ekpochefu obodo anajikwa ekpochefu famili onye ma na ihe abụrụ ihe oje na-eti aka na ya ọ na-enwe ọgbaghara ọ na-enwekwu nsogbu ọ bụrụ ihe dị mma ana Igbo sọrọ ya nsọ daalụ ana Igbo sọrọ ya nsọ ndewo John oye emezie daalụ ọ dị mma gị onye ọma na-esonyere anyị n'ihe mmemme a ị na-anya na onyonyo telivishọn gị ị ga-afụ akara nzikọrịta ozi abụọ ị ga-eji wee sonye n'ihe mmemme a ịkpọọ nke mbụ ọ bụ na ọgarọ ịkpọọ nke abụọ ka ị wee sonye wee tinye ọnụ n'isiokwu anụnwa bụ ịzụ ana ka ịgwakena anyị ife i chere maka ịzụ ana ma ọ bụ ezigbo ihe ka ọ bụ ajọ ihe kedu kene ka a ga-esi wee mee ihe gbasara ịzụ ana anụnwa anyị na-etinye ọnụ ya na nke tata dịka nsị gwa gị akara abụọ dị na onyonyo telivishọn gị ịkpọọ nke mbụ ọgahọ ịkpọọ nke abụọ ka ị wee nwee ike sonyere anyị chetakwa na ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị ịgbatunata onyonyo telivishọn gị maka ọ bụrụ na ọ na-ekwu ịma na ị ga na-anụ olu n'ime be gị anyị ha anụ ife ị na-ekwu ihe anụ nke anyị na-ekwu ya mere ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị ịgbatuo telivishọn gị ọfụma ka anyị wee nwee ike ghọta ife ị na-ekwu nke ọma daalụ ọ dị mma ka ncheta n'ebe ị nọ John Oyemezie kedu ọghọm ma ọ bụ nsogbu nwere ike ịdapụta site n'ịzụ ana ọghọm ma ọ bụ nsogbu nwere ike ịdapụta site n'ịzụ ana bụ nnukwu oke ihe na-eme ọ na-enweta oke anụmagha ịnụ agha obodo na obodo ma ọ bụ ezinụlọ na nwanne na nwanne ma ọ bụ famili na ezinụlọ na ezinụlọ obi ọnwụ ike ihe mberede agbamụlọ ọkụ mgbu mmadụ n'ike ntọrọ mmadụ ihe a bụ ihe ọtụtụ mberede na-eme n'ịzụ ana ọ na-eweta oke ihe mmebi n'ezinụlọ ya na obodo daalụ ya anyị na-akọ n'obodo nwere ike ịnọkọta jikọọ ọnụ kpakọọ si na ana abụ ana ha mana ha makwa na ọ bụrụ ana ha si na ana anụnwa bụ ana ha bido jezọrọ ya ọ na-eme obodo ahụ ga-ama na ana ahụ abụọkwa ana ha ejiri mbamba anyị chọọ ka ha napụ ndị nke chọọ ka ha nalịa ndị obodo nke nna maka obodo ahụ nwere ike ọ bụ na ha enwere mmadụ mana ọ dị ka mgbe gboo ka ụdị ha na-eme ọ ka na-eme kịta ọ ka na-emekwa kịta ọ na-emekwa mgbe gboo maka mgbe gboo ndị nna nna anyị ha bụ mmiri o nwere mmiri aji akpa oke a na-ada agolo mmiri wee jee zọọ ana mgbe gboo ọ na-eme nweta mbe na mmiri nnekwu mmiri eji akpa oke mgbe gboo so a na-ada agolo mmiri wee jee zọba ana mana kịta ọgbara ọhụrụ adị kịta na-emezu ụmụazị kịta hello kpọghachi anyị hello anyị adanụ ife ị na-ekwu biko ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị ịgbatuo onyonyo telivishọn gị dịka nsi wee gwa gị na mbụ ka ị wee kpọọ anyị ka ị wee tinyere anyị ọnụ n'isiokwu anyị na-ekwu tata ihe gbasatara ịzọ ana ị na-akọwara anyị na anaghị agafe mmiri eje azọba ana nya ị na-ekwu na eji mmiri akpa oke John Oyemezie eji mmiri akpa oke nke ahụ Chukwuzi ka aya sị na Chukwu ji aka ya wee kpalụ ndị a nwoke anụ ihe a bụkwa n'aka ndị nna nna anyị ha bikos ihe ahụ bụ ihe pụta anyị a na-adara mmiri ha ejeza wee jee nwere ana obodo nwere ike nwedo ana rute na nnekwu mmiri a ha bịa ndị nna nweta ha rute na ha bịa ha weli emeli gịnị meli oke a na-ada gị obodo nke da gị wee jee zọbịa ịma na obodo ahụ na-achọ okwu maka ihe a bụ ihe ndị nna nna anyị dewecha eji ama oke ana mana mmiri ahụ ka obodo anyị akpọnwụ ya bụ mmiri ma sị na oke ana ka ọ o nwere obodo na-enwe iche maka abịa na mmiri ahụ o nwere eke obodo a ga na-ejetekwa na-eweli iwe obodo a na-ejetekwa na ya na-eweli iwe o nwere obodo a na-asị na-echịkọrịta anya mmiri o nwere obodo a na-asị na ọha nwe iche mana mmiri ahụ bụ oke ha mmiri ahụ bụ oke ha hello hello hello
Nsịkwa anyị n'aka biko ịkpọ anyị okwere ịkpọghachi anyị na-ekpe ekpere ka usoro nzikọrịta ozi anụnwa na-aga ọfụma mana John Oyemezie ewezuga mmiri kedu ihe ndị ọzọ eji akpọ oke ana asị na ebe ka anyị jedere na ebe kedu ihe ndị ọzọ eji akpọ oke ana ihe ndị ọzọ eji akpọ oke ana elika o nwere ihe a na-akpọ echichiri echichi ya bụ osisi nke na-efu ogwu ọ dị anwụ anwụ ndị nna nna anyị ji akpọ oke o nwere ike ruo otu narị afọ ọmanwụ o nwere ike iche na ọgwụgwọ mmiri bịakwa ọ teretekwe eji akpọ oke mgbe gboo ma kịta ejikwa ogirisi akpọ oke mgbe gboo ma kịta ejikwa ogbologbo o nwere ndị gbogbo na-akpọ o nwere ndị be anyị na-akpọ ogbologbo ọ bụrụ okpokoro ogbologbo a bụ ihe a na-akụ ya ele aja akọ ọrụ ọ na-eto ogologo ọ na-abụ ana akọta a na-akpọ ya mkpụrụ na-eto ogologo ya nke ndị oyibo na-akpọ ridge ya nke anwa ya nakọta n'ụgbọala na yazi amanko jide a na mgbe gboo eji akpọ oke maka ndị ọgbara ọhụrụ kịta eji ozi ya akpa mgbe gboo bụ a na-akpụ ya obuo ibu before ọ gbalie ọ na-emeche more than 100 years ọ batakwa ọdụ ebe a na-eji simenti akpụ ya mba ha na-ewe ọgwụ bụ atụ idie nnọọ tụrụ ya aja ife amalụ yes nọ ya bụ oke ejikwa nke a na-akpọkwa brọk nke ọgbara ọhụrụ kịta ejikwa bikon ndị kịta ka na-eji ma ogirishi ma ndị kịta eji ozite ha eme ndị kịta bụzi ya ji eme bụ bikon nke a na-akpọ akpọ mana mmadụ nwere ike ịnakọta je bofu bikon ahụ na-agwaghị anya na ya nwoke a na-abụfu ya oyiwe juru kịta ya bụ nsogbu a na-enwe a na-abụfu ya ndị mmadụ na-eje abụfu ya chenji elu etie ebe ọzọ onye akpatara eji enwe oke agbaghala na ana maka ndị ọgbara ọhụrụ a bụzi a na-eke a na-eke akpọrọ plot by plot ọ dị mma ị na-akọwara anyị ọghọm dịgasị iche iche hello ị na-akọwara anyị ọghọm dịgasị iche iche dị na ịzụ ana isi na ọ na-ebute agha na tigbuo na zọgbuo ọ nwere mgbe m na-anụ na o nwere ndị obodo ga-abụ hello onye ka anyị na-anọ ndewo Michael Samuel ka ebe isi akpọ anyị ebe Asaba ngwa gaa n'iru Michael achọrọ m ka ndị onye ajụjụ ọ na-ekwu maka ịzụ ana achọrọ m ka ndị onye jiri nabata ịzụ ana n'ala Igbo ihe na-akpata daalụ Michael ihe na-akpata ịzụ ana n'ala Igbo bụ ife mma akpụ ya na anya ukwu na-akpatachi ihe ahụ ọkụ iche achọ na-akpata ịzụ ana n'ala Igbo mmadụ na ihe a abụrụ ihe na ihe abụrụ ya ndị nna nna ha dewere ha na ihe a abụtọkwa na ọ bụrụ ha nwee ha je na-eti aka na ya onye nwa na-akpata ịzụ ana maka mmadụ na ihe bụ ihe omejeje zọtawa onye ihe nke ya ọ ga-agbado nke ya ọ bụrụ dị na nke ya agụ ọ bụ abịa oke anya ukwu oke ọchịchọ onye na-akpata ịzụ ana daalụ dịka esi bụrụ mmadụ ka esi akwụsị ịzụ ana n'ala Igbo arụrụ m ihe kwuru ka esi kwụsị ịzụ ana n'ala Igbo dịka esi bụrụ mmadụ bụrụ nwa afọ Igbo ka esi egbochi ịzụ ana n'ala Igbo ka e ga-esi egbochi ịzụ ana n'ala Igbo bụ a ga-enezi anya fụ na onye mmadụ na ihe abụrụ ihe enye o jiri nwayọọ mee gịnị wele ile egwu ndị be asị onye a na-eme gịnị wele ile egwu ezi ọnụ mmadụ na ihe enye na ihe abụrụ ihe ọ baa n'ụlọ ma abụzi nje eti aka n'ihe na-abụrụ ihe maka mgbe o ji eti aka ebe ahụ nsogbu ka ọ na-ebute ọgbaghara so onye ama na ihe ya agụgo na ọ bụrụ ha nwe ana ma na ọ bụrụ ha nwe pọshọn a ọ baa bie ndị nwe ya ahụ jee wele ihe ha daalụ ndewo onye si Asaba wee kpọọ anyị ka ncheta n'ebe ị nọ John Oyemezie ịma na ndị oyibo kpọọ n'Land Agent ya ndị na-ahụ maka ihe gbasara ana mana asị nka njụọ gị a na-ekwu na ana nwere nsọ eziokwu na ana nwere nsọ ana nwere nsọ ka magodo na ebe a
Hello? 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 Uhuruchi ọmọnya ka anyị na-anọ. Onye? Kedu afa gị? Ojukwu n'ọrụ ukwu. Ojukwu n'ọrụ ukwu. Ngwa Ojukwu gaa n'iru. Biko o nwere ajụjụ nchọ ka m jụọ. Gaa n'iru. Gaa n'iru. Ka m jụọ ihe kpatara na mmadụ ya ama na ihe aba na mmadụ o tinye aka na ya. Agbangharị tụ achọ ka ọ kọwara maka ka mmadụ ihe kpatara ndị mmadụ ji azụra na mmadụ. Ojukwu ọ dịkwa nke ọnya bụ azịza ihe mgbakọwakwala mana ọnya bụ ihe onye jụbụrụ n'ụjọ. Ihe kpatara mmadụ ji eti aka na ana ihe ọma na ya abụla anyị o ji eti aka na ya bụ nọmba 1 mma akpụ ya na anya ukwu. Anyị mara anya ukwu abụ ori mmadụ ma na ihe abụrụ ihe ọ na-eje eti aka na ya ana na-asọkwa ya nsọ ana ji etigbu mmadụ. Mana n'elu oge ụfọdụ dịka Michael si wee jụọ anyị oge ụfọdụ ifụ na ndị na-azụ ana o nwere ike azọkọta ana asị na onye nke a ji edolu ibi ya nsị anwa matụ ebe ọ bụ na ana nwere nsọ kedu ka o si ekwe ka nsị eji edoro onye nke kpuo onye aka ya dị ọcha nwa ahụ kedu ka o si ekwe ka nsị anwa tụọ onye anwa o je gbuo onye ebe ọ na o nwere nsọ. Ịma na ọgbara ọhụụ kịta ihe na-eme kịta mezili ya na-emebi ihe niile kristian bịa ụka bịa ọ na-ezigbo ihe ka ọ bụ a na-emebi ihe niile mmadụ na-eje ndị edolu mmadụ nsị na ana ọ mara ana abụla na oje dolie nsị ana ahụ ọ na-edu ya na-afụkwu ya o nwere ike oche na o nwere ihe ọ ga-eme mgbe ahụ mana mgbe oge ikpeazụ ọ ga-anata ntaramahụhụ ya maka a sị na ọbụla mgbe a kụrụ ọbụrụ mgbe emere ya ka ọ na ọbụrụ ndị ba sị na ọbụrụ mgbe e gburu mma ka ọ na-elu abụ ya onye a ga-enwetarịrị ntaramahụhụ ya maka ihe ahụ o mere bụ ihe a na-asọ o mere nsọ ahụ. Hello? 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 ịnọzie ịkpọghachitekwa anyị ka anyị wee malụ ife ị chọrọ ịsonyere anyị na nke taa ọ dị mma tupu anyị na-aga n'iru anyị ga-adọbirigodo n'ebe a ka anyị gaa weta ọnụ mmiri okwu onye anyị jụrụ ajụjụ gbasara ihe o chere banyere ịzụ ana ọ bụrụ na ichighatakwa anyị na-aga n'iru na itinye ọnụ n'isiokwu anyị nọ na ya tata bụ ịzụ ana ka anyị gaa weta ọnụ mmiri okwu ndị anyị jere na nke ha jụta ese iwe ọbụrụ ya nwe je chọba nke onye ọzọ ịnọkọta ijeba na anọ ọbụrụ gụ nwa nwe ije tinye aka na ya ma ọ na-agụ na mmadụ gbalị ịrapụ oke gụ na ya na-abụ daba ya na nke onye ahụ ọ mgbe anwa ka wa na-abụ ma onye nwe ana ma onye abụrụ ya nwe etinyezi aka zọba ofu ana iwe na-ebute ebu ọkọ ọchịchọ anya ukwu onye kpatara na mmadụ ga-arapụ iwe ọbụrụ ya nwe mmadụ rapụ iwe ọbụrụ ya nwe ọ jee zọba nke ọbụrụ ya nwe oke anya ukwu ya na oke ọchịchọ ije chọwa oke ego abụrọgụ nwa nwe ana abụrọgụ nwa nwe ịrapụ iwe ọbụrụ nwe je tinye aka na ana mmadụ oke ọchịchọ na-ebute ya ịzụ ana abụrụ iwe ziri ezi bụrụ iwe ziri ezi na ị ga-arapụ iwe abụrọgụ nwa nwe je zọba ya ọ bụrụ iwe ziri ezi ndụmọdụ m na-enye bụ na ana abụrọkwa iwe mmadụ ga-aga ọnọkọta ọgbaba na ya so na ọ ka mma na ebe na ana abụrọ nke isi na ya pụta maka na anaghị bụ onwe ibe dunia ọ na-egbukwa mmadụ so ọ bụrụ na ọ bụrụ ọgụ nwa nwe etinye aka na ya ọ na-eme mmadụ so etinye mmadụ back ibidogharị from square one so na ndụmọdụ na-enye bụ onye mmadụ na ana abụrọ nke ya si na ya pụta ya rapụ iwe abụrụ ya nwe ọ bụrụ ugbu a ka ị malitere isonyere anyị ọka bụ n'oge ihe mmemme anyị Izu Nwanne site na onyonyo ABS Television Channel 24 na Star Times 113 isiokwu anyị na-eneba anya na nke tata bụ ihe gbasara ịzụ ana ihe gbasara ana maka na okwu anụnwa adapụtago ọtụtụ oge ma n'obodo ma n'ezinụlọ ọ na-ebute ọtụtụ nsogbu na-ebute ọtụtụ esemokwu ewesị ka anyị neba anya na ya na nke tata dịka ụmụnne
dịka nsi gwa gị o nwere usoro nzikọrịta ozi anyị wepụtara na onyonyo ị ga-eji wee nwee ike wee so wee tụnye alụ ka a ga-esi wee sụọ ya bụ mbana wee ghọrọ nne n'ibenata oke ịzụ ana na nsogbu maka na amarọ m John Oyemeze ka ya kọwara m nwere ele dị na ịzụ ana ọ bụrụ na o nwere ka anyị mara mana ndị m fụgoro afụ na ndị nnụgoro anụ ọ dịghị nke nwere ele dị na ya bụ ife o wee bụrụ ya anyị ga na-aga n'iru n'itinye ọnụ n'okwu ị nụrụ onye anyị jụrụ ajụjụ ugbu a John Oyemeze ọ sị na ana na-etigbu mmadụ iwesị ya na ana na-etigbu mmadụ mana kedu ka ana si etigbu mmadụ ọ kwara mmadụ ọtọ kedu ka ana si etigbu mmadụ ka ana si etigbu mmadụ agbakwa kwarụ mmadụ ọtụpụ ọzọ ọ na-egbu mmadụ onye anwụọ nwụọpịa ọ na-emebikwa ọtụtụ ihe n'ezinụlọ ọ na-ewetakwa ara n'ezinụlọ ọ na-eweta ara mmadụ ịghọ ara anakọta mmadụ agbapụ ara ọ bụrụ maka ana ọ bụrụ maka ya na ọ na-ewetakwa oke mberede dịka ihe accident ndakwasị mmadụ ọ na-ewetakwa ihe akpọrọ mmadụ ya ihe akụnụba mmadụ ma ihe niile dịka ọkụ ọgbụgba ma ihe niile eme oyi ọ na-eweta mmadụ mma na ihe a na-ekwuzi na ana bụ ihe dị ndụ John Oyemeze ana abụghị ihe dị ndụ mana ana bụ ihe Chukwu kere Chukwu kelie nye ike nye ọtụtụ ihe mmadụ ga-esi wee tie na ya wee wepụta ihe ọ ji ga-adị ndụ ana nwere ume hello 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 kedu onye anyị na-anọ ndewo ka onye anyị na-anọ onye Mr. Anagboso from Aguleri Akwaeze Anocha ọ dị mma Anagboso from Akwaeze gaa n'iru nwanne m mmadụ anọrọ na ngwugwu ahụ ruo tata ọ bụghị ndị abụọ nya ha ga-eti iwe aka na anọ abụrọ nke ha ana abụrọ ekile ọ na-eje zọ maka na oriri mgbe kwefugo ọchịchọ ebe ahụ ebe abụọ dị mgbe iji gara maka ndị iji ego mgbe isi na-abụ unu maka ihe anaghị adị adị ụwa anaghị adịkwa anyị anọ ndị mmadụ anaghị ụwa ọ nwere onye anwụ na ahụrụ na daalụ nwanna nkwara ihe nke okwurizi ka ọ na ụmụ akpata ya sị onwe ezi ofu onye nọ n'ezinụlọ maka na ọkwa ike ọ bụrụ si ofu ana ka a ga-etinye aka na ya njinji wee jiwe o wee tụtụrụ wee zachaa ezinụlọ n'obodo ọ na-emekwa otu ahụ ndị mma na ana abụrụ ya abụrụ ana ha ihe dị ka n'obodo ji ezọba akịta anyị magodo ya nọ ebe a hello ndewo kedu onye anyị na-anọ evening nwanne kedu onye anyị na-anọ kpaghachikwa anyị ọzọ ihe m na-achọ ka njọ gị ihe dị ka n'obodo ọha obodo ji ejikọ aka ọnụ jezọba ana o nwere ike maka amara m ọsọ ezinụlọ ka ọ na-enye nsogbu obodo ji ezọba ana abụrụ nke kedu nsogbu o nwere ike ibute ha nsogbu ọ ga-ebute n'obodo ahụ bụ na ọganihu ga-akwụsịgo ịga n'obodo ahụ ezigbo ihe ga-akwụsịgo dị ịbata maka obodo ahụ nwere ike ọ na-eche na ihe erutebere dịka ka e were na gọọmenti echetebere ma ihe ma ha mara na ihe ahụ ha na-azọ na-abụrụ ihe ha
ọ ga-eme oke ndị mmadụ ama abatabe eburu n'obodo ahụ maka ọgbaghara ọgụ ga na-adụ mgbe ọbụla a ga na-egbu mmadụ na-atọrọ mmadụ ọ na-emekwa ọ bụrụ sọsọ n'ezinụlọ ma n'obodo ọ na-ekpochafukwa obodo ahụ dị n'obere ama ibu ama agbake ama enwe ọganiru ọ bụla okwu ala ọ jọrọ njọ. Hello. Ọchị anya ọzọ dịka nsị gwa gị enwere usoro nzikọrịta ozi abụọ dị na onyonyo telivishọn gị ịkpọ nke mbụ ọ gara ịkpọ nke abụọ wee tụnyere anyị maka okwu a na-ekwute atọ okwu a dị nnukwute mkpa ọ dịrị nwoke mkpa ọ dịrị nwaanyị mkpa ọ dịrị ọha obodo mkpa ọ dịrị ezinụlọ mkpa ihe gbasara ana maka na ana o mebigo ọtụtụ ihe anyị wesị ka itinye ọnụ ya na nke tata nke anyị ji bụrụ ụmụnne n'oge Izu Nwanne. Hello. Ọ dị mma onye ka anyị na-anọ onye Udalo ka ebe isi akpọ Ọnịcha. Mr. Udalo from Ọnịcha gwa gaa n'iru hello obodo n'obodo na-eme gịnị obodo nke ọzọ ji ebe a na-ana nke ndị nke ọzọ ndị ọ na-oyi emezi kedu ihe anyị obodo ndị nke ji gbagha a na-ana nke ndị obodo nke ọzọ ji etinye aka na ana ha kedu ihe anyị eme ya bụ onye ukwu nwanyị ya obodo mmanụ anaghị abụla na ha wee jee tie aka na obodo ndị ọzọ ọkwa nnukwu nsogbu ka obodo a na-enwetara onwe ha maka na nsogbu ga-adakwasị ya n'oge na-atere aka ga-abụ ihe a ga na-asị ka ihe na-eme ihe ga-eme bụ na obodo ahụ etinyere aka na ha ga-eje mee gịnị jee kọwalụ igwe ha na ndị kpọọ igwe ha na igwe ndị nke nna ha nọkọ kpaa ọfụma marị na ọ bụrụ ha nwa ana nke a na ndị nwe ana nke a bụ obodo a ọ bụzi a na-akpacha ọ bụ na ekwekọtara n'ihe akpara obodo ahụ a na-azọsa na ama anụ ana ha ihe na ya ga-eme bụ na ha ga-enwe ndidi oge na-etere aka n'inekwu ihe ga-eme ha ji ya ama na ana ahụ ha na-azọ abụrụ nke ha mana abịa n'ala Igbo o nwere ihe ndị Igbo ji achọ ihe ya ndị ọgbara ọhụrụ dịka ndị Kristian na ebelivuru na ya o nwere ike obodo a sị oke si weta ihe duele ka edebe ọ bụ na unu n'ọnwụ nwee unu wepie o nwere ike obodo nke a jiri kabala anya na ọka ha anaghị anya wee wepie oge ikpeazụ o nwere ike ọ bụrụ ụmụ ga-atawa ntaramahụhụ ihe dị na ihe ha mara isi na ọ dị ya. Ndaalụ. Hello. Kedu onye anyị na-anọ? Hello, ka afa gị na ebe isi akpọ? Dịka nsị gwa gị na mbụ ịchọọ ikpe gbatuo telivishọn ifeọfụ onye nke akpọ ma onu m na-ada na biya nke ọ na-ekwu ụzụ na-ada na ya na ọ bụrụ na ịchọọ ịkpọ ịgbatuo onyonyo gị ọ ya bịa ịkpọ ka anyị wee nwee ike n'ofe na-akpọ mana dịka onye jụrụ ajụ ikpeazụ si wee jụ ọ ya emezie ọ bụrụ na obodo na obodo enwebe nsogbu ana ọ dịghị ka ha nwee ike ije kpesara gọọmenti a na-ekpesakwa gọọmenti ha na-agakwa kpesara gọọmenti bata tie anya na ya ọ bụrụ na ihe gọọmenti a na-enwe boundary committee a na-enwe boundary committee a na-enwekwu ndị nna nna ndị n'ọnụ mala okewe gọọmenti bata ọ bụrụ na ihe ha ga-egbonwu ọgụ ahụ ha gbuo onye ọ bụrụ na ha eme egbonwu ya o nwere ike ọ bụrụ na ọ bụrụ ihe bịa liwe isi ma ọ lie ọtụtụ ihe n'obodo ahụ gọọmenti nwere ike nwere pọshọn ahụ lụọ ihe gwazasịla aka ma ma abazi na ya ọya gọọmenti na-agbata ọsọ enyemaka na ya. ka m ji oge ka magodo m anya nweta onye nke a. Hello. Good evening. Ka onye anyị na-anọ? Mụ na onye? Joe from Anambra. Joe?
Yes, from Onitsha. Okay, Tio from Onitsha, Tio. Yes. Gwagani Rutio. After Nigeria, government will online. Maybe part of online. Our government is very educated for people who are nya ọ bụ na gọọmenti were na uwe m ihe ha enyeghị ego iti aka n'obi ma ka ihe na-ekwu maka ya nke agbakwa amụghalị ya na onye mezie ọ sị kedu onye a na nwa ya ebuzi m ozi onwe gọọmenti ọrụ mmadụ niile bụ gọọmenti maka abịakwụ ya na onwe m ejula ajụ so bụ gọọmenti mana bifo gọọmenti were ana mmadụ o nwere ihe gọọmenti na-akpọ compensation ego iti aka n'obi gọọmenti ga-amajifute ya kpọọ ọ ga na-akpọ ndị niile nwe ana dị ebe a bịara ịma na onwe ike oge ụfọdụ ndị ya na-asị na ewere na ha na-enye ihe ọ bụrụ na-enyego ndị nọ n'isi ahazicha ọnọdụ ndị nke a nọ na-eti mkpu na-enye ha na-enye ha oge ụfọdụ amara m oge ụfọdụ o nwere ike ọ bụrụ na otu ama ka o si wee dị maka ma na gọọmenti anaghị eji etinye ebe aka n'ihe mmadụ maka ọ ma na o nwere uru ihe amabala onye ama maka ọ ya enye ya ego ọ ya eji wee gbachikwa onwe ike oje gbara na ebe ọzọ ma ọ bụ jiri ya wee bala onwe ụlọ ọzọ na anwa ka abalị ya mana ka m jụọ gị ụmụ nwaanyị maka otego na-eneri anya ụmụ nwaanyị na-esi etinye ọnụ n'okwu a na mana ka anyị bịagodo hello ụmụ nwaanyị na-esi etinye ọnụ n'okwu a na John Oyemezi ụmụ nwaanyị esoro etinye ọnụ n'okwu a ọ sị anya bụrụ nwaanyị katagoro ahụ asịgo n'ọnụ n'okwu ọ sị bụkwa nwaanyị chiri nne mmanwụ ma ya ụmụ nwaanyị esoro etinye ọnụ n'okwu a ọ bụ ozi maka gịnị ihe ọ bụ maka na ha na-abụrụ ihe nwaanyị na-ekwu okwu ya n'ala Igbo niile ha na-abụrụ ihe nwaanyị na-ekwu okwu ya rutọ na ana nwere nsọ dị iche iche ọ nsọ ka nwaanyị je tiwe ọnụ yes ọ bụzikwa nna nwaanyị anwa iji maatụ na ọ mụtara nwa nwoke di ya nọkwa ozi o wee nwee ihe gbasara ana ya a na-etinye aka na ya kedu onye ya ekwulie nke ọbụla nya nwa ama ekwu ọ bụ na ọ mụtara nwoke nwanne di ya ga-anọ a ga-akpụ ya ọ ga-abịa mana ome abịa nke nso kaliba ụka mili emi na ana ahụ a ga-akpụ ya ka ọ mara na onye nwa na ọdị enwe mana ego ndị ga-ekwu okwu ya bụ ụmụ nwanne di ya ga-ekwu okwu ana ahụ ikwu na ibe di ya ga-eje kwu okwu ana ahụ ọyọm hello ka onye anyị na-anọ hello kedu onye anyị na-anọ ị ga-akpọ ọcha n'osikwa anyị n'aka hello hello ka onye anyị na-anọ hello ndewo ka onye anyị na-anọ ife a agụ na-eche ibe ndewo chief ekene gị ka ebe isi akpọ anyị chief agụ na-eche ibe na mkpọ ngwa gaa n'iru chief ndewo gaa n'iru ya na-akpachapụ anya ije na-ama Igbo niile ifu na ọ nwere onye na-ewere ọnụ ala ebe na-agwa amape nnata na Igbo niile ihe ndị akọwara ụlọ ife a na onye nwegharị na aka ya bụrụ na agọzi na mmaka na maọbụ ogbenye maọbụ ọgaranya ejebe ịzọ oge ya na maọbụ ogbenye ịzọ oge ya na maọbụ onye nwere ego ala onye wee wee ga-ese ala ebe a na-azụ azụ ọnwa ebe a na-azụ azụ ya ji bupụta ife abụ mgbe ndị a ebe aka na-azụ azụ ọ na-aga aka ebi mmadụ ahịa pee iwete
ọbụrụ na esi na-eji aga adịghị rekọdụ ebe na onye ụwa anaghị ezute ebe ahụ zuru ọjụ chịrị naanị na-azụ ya anaghị akpa ọjị ha iwe atọ ya ahụrụ ọ ka na-eme kịta nwere ọjị ahụ onwe ebe ndị eji ofu ebe n'ala ọ ka na-eme kịta chifu agụ na-eche ibe ha chọrọ mana ndị karịrị ndeba na ha na-eje ụka okere ọ na-eme kịta ọ na-eme kịta ife ọ na-eme kịta bụ na ndị mmekọta dị na ụka ga-emejide britin nwezi ife onye ọbụla ga-ekweta na ọ na-ike na-eme maka ife ndị agha kịta wee na-anọ ụlọ 70 years 80 years ịsọpụrụ a na-asọpụrụ ụlọ a na-eme ihe kpatara eji awụ ọchị ịsọpụta ife onye dịba ọgba mbuke ya n'ito ọgwụ onye nwere ya mbụ onye anyị onye mmadụ na-ewe ya azụghị na mmadụ ana ọsị na ọ bụ mgbe ọ na-eto eto ụlọ onye ahụ bụ ọgaranya mechaa na ụmụ ya niile soro ya na nje osisi ahụ maka na a na-agwa ebe ahụ ọ na-eji ebe ofe kwesịrị ekwesị o kwesịrị ịtụ ime ahịa na abụrịtara nje ọzọ n'ego ịkpatara je taa ụbọchị ahụ ya kwara ebe ewu ahụ onye na-ebupụ ọbara ndị dịka ekwesị ezi ịba na-ejiji ememe na ego aja ndị nwere ego na-emebe ife ọbara ndị obodo a na-esi were ndị ewu ebe ahụ mmekọta ụkpali ya uche na ikpeazụ ma ya ka ọ bụ ụmụ ya ebe na-ekpeta deme rinne ka anyị wee nwee ike na-etinye ọnụ ihe ndị ọzọ na ịnabata ndị ọzọ ma tupu anyị na-aga n'iru anyị ga-eweta ọnụ mmiri okwu onye nke abụọ anyị gbara ajụjụ bụkwa onye ihe gbasara anụ nwaanyị na-ekwu maka ya doro anya ọ bụrụ na anyị dọbitekwa ọnụ mmiri okwu onye nke ahụ anyị aga n'iru na ajụjụ ndị ọzọ anyị nwere ike wee malite ịchịkọta na nke taa ka anyị dọbite ya bụ ọnụ mmiri okwu ịnọkọta rapụ ihe abụrụ nke ejezọba nke mmadụ rapụ oke ebe oke maka anụ ọbụla nwere oke ọ rapụ oke nke ya ọ kpagbuga na oke nke onye ya na ya gba ọ ga-ebute ya na onye ya na ya gba nzọba ana so nọ ya bụ ihe mmadụ ịnọ nwebe anya ukwu n'ihe abụrụ ya nke ya o jejezọba mee na ụdị ka ya mee ka ya nweta ihe ka ọ bụrụ ya nwe so ya bụ ihe na-ebute ọgba aghara na azụmahịa nsogbu na-adapụta n'eze a na-erika ana na-eli isi mmadụ ọkọta ibe azọla ana egbula ọkọtọ mmadụ ma ụmụ nwoke ma ụmụ nwanyị ma ụmụazụ okolobịa na agbọghọbịa ebe a na-aza ana ma onwe ndụ na-ebido emebie wee lakọ isi na isi ewee na-egbu mmadụ na ya so ọkọta ibe na-apụta a na-egbu mmadụ na ya ọ na-eme ka obodo na ibie ghara imekọ mmekọrịta kwesịrị ịnị dịka a na-azụ ahịa ndị obodo nke aghara abịa n'ahịa ndụ nke maka na a na-azala ana ma ọ na a na-azụ ana de nnụkọrị nwaanyị ọ na-emekwa anaghị anụkọcha nwaanyị n'ihe gbasara azụmana so a na-eligo isi ọkọtọ mmadụ na a na-aza ana na nkịtị na-abụ na-enwere ihe dị na ya taramahụhụ doro onye na-aza ana mmadụ mana ọ bụrụ ya nwe taramahụhụ doro onye na-aza ana mmadụ erike ọkọtọ na-aṅụ ọnwụ ọbụrụ ọnwụ chiwe ọkọtọ na-aṅụ anọkọta asị na iwe dị ele eme onye nwe n'ike ma ọ mara na iwe aṅụ ome maka na anadugbo onye anadu anyị wee bịa so onye bịa tie isi na ya si na ya apabịa iwe dị na anabịa otigbuo onye ahụ na ọ zọrọ ana abụrụ ya nwe na-enwe anya ukwu na iwe abụrụ nke ya so ọtụtụ iwe ọ na-eme erika na-emetụtacha ndị mmadụ eme ụfọdụ na-anya iwe mewe bodo nwanne si na nwanne emewe nke na omewe ọzọ mụọ iwe metere na bazọbara iwe abụrụ nkewe ana na-etigbu mmadụ ogbugokwu ọkọtọ ana bụ mgbanwe ka a na-eme ya anara eli ele na onye bụla anaghị wee laiki ya ọbịa ya sị na ya chọkwana ka ya mee iwe dị ele ebe gụ nwa alụ nwụrụ iwe luo n'ebe nke ahụ isi ya na nke ka izikolie ọ gbanwee onwe iwe ọ ga-enye gị a ga-eji likọ so enyeghị ihe isi anya na ibe
inye ebe ọ ga-ebu ọ lụọ bulu ibe o nyere ga-abakwa uru n'ezinụlọ gị welie wee na-enete ndụ bere wee na-akwanyite bere ele ọbụ ọzọ ele ịdị bụ mbụ ka ị ga-adụ ma onye gị iri ị ga-eji wee gbanwee ya ana so ewelie na-aga ndụmọdụ m na-enyeba bụ na ha ga-eji iwe mego gboo wee bụ ọnwe ọkọta ibe anụchala ọgụ maka ana na Anambra anyị egodi na mpaghara anyị ike a onwe ebe anụchagolo ọgụ maka ana kwụsị izikogo ndị mmadụ iwe ma stil anya ukwu ekwere akwụsị ma ọ ka mma na ba na baa n'ụlọ chee echiche maka iwe ahụ ma nagharị azụ ghara ị na-etinye aka n'iwe mmadụ onye ọbụla mmalụ nke bụ nke ya nnodo nke ya anya ghara itinye ndụmọdụ m na-enyewe bụ na onye rafu ije kpawa nke mmadụ na ọ na nke ya o nwere iwe ga-eme onye ọbụla ga-anọ ọlụ onwe ya iwe ndị oyibo na-akpọ live in peace obi anwụle dị agamniru dukwuo maka azụmahịa ahụ na-emekwu na agamniru anaghị adị n'obodo na ibie maka ọ bụrụ na mgbanwe a na-enye ana bụkwu mgbanwe ahụ inyere ana bụ ka agamniru wee bata maka ndụ bịabụ ka ana si dobe chọọ ma developụ ebe ahụ ọnya bụ agamniru duchania mana ọ bụrụ na iwe ndị a dụrụ agamniru ama ndụ so ndụmọdụ na-enye ya bụ baraa iwe ahụ ba na-eme onye ukwu adịrọ mma anya ukwu adịrọ mma anya ukwu bụ nje tinye aka n'iwe abụrụ nwa onye ọbụla mind ya nke ya ọ ga-enyela anyị aka obute mmekọrịta nebo na ibie adụ mmekọrịta nebo na ibie nebo ụbịa ọbụghị asị ezigbo mmadụ gụnwa akwụkwọ ya asị ezigbo mmadụ o mee ụmụ ya a na-emekọ o wee bụrụ bụ na agamniru aga so ndụmọdụ na-enye ya bụ onye ọbụla sonye aka na ajọ iwe adịrọ mma ịza ana ma ọ tinye aka n'ihe gbasara nzọsa mmadụ iwe abụrọ nwa ọ dịrọ mma Hey, John Oyemezie onye nke a kwuru okwu kịta anya ọ na-ekwu amarọ m ọ sị na anaghị ele a na-ele nọ mgbanwe ka a na-agbanwe ana kedu ihe nke a pụtara ihe nke a pụtara bụ na nna nna anyị ya ọ mgbanwe ka a na-agbanwe ana na-elele a na-ele o nwere ike nwanne ihe nyere mmadụ onye ga-ego nwanne ma onye oke nyere ya na gịnị agbanwezie onye ma were ego gbanwere ana o nwere ike o weta ego ọbịa si na ya chọkwara na ebe duere n'ọdụ ya mma o wele ebe ahụ nye iwere ana ahụ nye ya so si ndị nọ na ya n'ọka o bukwutere ihe o mere na ya gaala ya ihe o tinyere na ya bụrụ ya ihe ọma ihe ọbụla o mere na ya ọ ga-agali ya adịghị ala a na-ele ọ mgbanwe ọ dị mma gị nwa dị ka onye na-afụ maka ihe gbasara ịgbanwerịta ana maka isi wa wee kwụrụ mgbanwe ka a na-agbanwe anaghị ele onwego mgbe ị nọkọtalụ tinye aka na inyere mmadụ aka wee gbanweta a na-azụ azụ mba aga m anọkọtakwa tinye aka ka isi ama na aya azụ azụ ma nke dịrị onwe ya tupu i wee tibe aka ka isi ama ana bifo mgbanwe mmadụ ana dịka na mmadụ kpọọ m si m na ya chọrọ ana adị ma nọ mgbanwe ya ana na ọ bụrụ ile a na-ele na adịghị ele a na-ele mma ejegodi chọpụta onye chọọ nye m ana ma ọkwa onye nwa nwee ihe ejejuwa ase mma ejejuwa ase na ụmụnne ya na obodo ha mma ejeju mmanụ yes na onye nwa nwe ana na onye nwa bụ ihe nwetara ya na-ekwuzi na a na-ajụ ese ana ka esi ajụ ese nwaanyị ase ana karadịrị ka esi ajụ ese nwaanyị maka ijugbo mma onye apụta na aba a na-adọ m ana onye apụta na ọgbaghara apụta so mma ajụcha ọfụma malụ na onye nwa nwee bifo mgbe akpọzi onye ahụ ngwa bịa ka anyị gbanwee ana ka inye anyị ihe duere na ka ị ga-enye anyị so n'ọnya nwa daalụ halo hello onye ka anyị na-anọ ndewo Ujunwa ka ebe isi akpọ esi m n'ibe akpọ n'Igbo gaa n'iru nwanne m
esi m n'ibe abụọ gawazịa n'iru Uju. biko ana m ajụ na asị na anala ele ana ele oke onye lele ana ụdị onwe iwe anaghị etigbu ya ma mmadụ lee ana John oye onye lee ana asị m anaghị etigbu ya onye lee ana anaghị etigbu ya ọ bụrụ ile ana ọnya bụ ndị oyibo kpara ya mistake onye bụ mistake ndị be anyị na-eme adịghị akpụ ya ile ana ya na-akpụ ya bụ na nwanne ya nọ n'ezi ma na nwanne ya nọ ebe a bịara si na ya chọkwara na ihe duele edoebe na ebe duele edo ya mma ịgbanwee ya nye o nwere ihe ọ ga-enye ihe ahụ o nwere ị na-enwelo ana nwere ya ana ahụ iwelie enye ya onye ihe ahụ iwe mee gịnị wee wekweli etinye n'ihe nke ị na-eme ọ na-agakwa ọ bụla olile ọ ndị be anyị na-akpụ ya ka ele ana onye lele ana ala na-elie ana na-akpafu ya ala ele ana ele ọ mgbanwe ana ịgbanwee mmadụ ana onye yi ihe onwe maka emebi ewe afọ hello ndewo onye ka anyị na-anọ ana m ekene onye ka anyị kwudoro hello hello ndewo kedu onye anyị na-anọ hello kedu onye anyị na-anọ Maazị onye hello gbatunata telivishọn gị na nna anụ ọnụ nna be gị ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị gbatuo telivishọn gị ka anyị wee nwee ike ị na-anụ ife ị na-ekwu ka gị nwa na-anụ nke anyị na-ekwu ka onye ọzọ maka ihe anyị na-eme ihe a bụ Izu Nwanne enyere gị ohere ebi esinyere gị ohere ọ bụrụ na ị na-ekwu m nwa na-anụ nke gị nwa na-anụ nke ma onye ọzọ nọkwa n'akụkụ a na-amụta ife maka asị na igwu amarọ ibezie ọkwa na ya bụ ihe eji wee kepụta Izu Nwanne anụnwa anyị na-eme n'asụsụ anyị ka ọ bụrụ ihe na-agbarịta onwe anyị dịka nwanne na nwanne ya mere iji werite erere dị na ya na ihe akpa anyị ịgbatuo onyonyo gị ọfụma ọ ya bụ onwe ihe ikwuru anyị anụ ihe ikwuru ngị nwa anụkwa nke anyị na-ekwu onye ọzọ na-ege ntị anụkwa wee mụta ihe ife ọgịta ịzụ ana mụ nwa na-amụta ọtụtụ ihe n'ebe anụ amụkwa na o nwere onye ọzọ nwere ihe ndị nke ọma ha ọ na-amụtakwa n'ebe anụ nwa ka anyị wee bara onwe anyị uru ka o wee dịrị anyị na mma ọ dị mma ka ncheta n'ebe nọ oge a na ha ji nwaanyị na nwaanyị na-achịkọta ọ bụrụ na azọba ana kedu ụzọ kachacha mma ya esi wee kpebie John emezie ọ bụrụ na azọba ana ụzọ kachacha mma e ga-esi wee kpebie bụ ọ bụrụ na obodo ahụ akpakọtanwula udo nsetụrụ na onwe me ha mkpazi ọfụma mara obodo a nwaanyị na ma ọ na obodo a nwaanyị na ụzọ kacha mma eji eme bụ na gọọmenti na-abịa bịa were dị ana were ana ahụ nweke gọọmenti lụwa ihe na ya mee ihe ndị ọzọ lụwa ahịa ma ọ lụwa ihe ọtụtụ ihe onye nwa dị mma daalụ ndị were nne mana o nwere ndị na-asị na ejighị ego eleta na ana welu ebido ahịa n'ọnwa anya ka eji anọ ma weli lụọ ụlọ eziokwu ọ bụchakwa eziokwu eji ihe agbanweta na ana ọ bụ olile ego agbanweta ifere na mekwutere ego agbanweta na ana eji anụ nwaanyị ejikwa ya alụ ụlọ ejikwa ya azụ ahịa na ndị ahụ na-ekwu na ego eletara ego agbanweta na ana na ọ na-agbalị ma ọ na-abalị uru na ọ na-aghasa ụfọdụ na-abụ ndị na-amara afịa anya ele aja azụ afịa ụfọdụ buru nnekwu ego jee wele baa na azụmafịa ọ bịaza na azụmafịa ahụ ego ahụ mee gịnị gbalịlezie ọsị na ana mana ọ bụ na onye mara anya afịa ọ wee odiri obere ego obibi wee mee gịnị zụwa afịa mee gịnị mebu ego a niile dogbue o jiwere obere ego ọzụ afịa ọzọkwa ị ga-ama ndịla afịa ị ga-azụ na ime afọ na nwanne ya na-azụ afịa ije zụwa afịa ahụ mana okwu na onye nke na-azụ okeke na-azụ ije zụwa ihe ọ na-azụ a na-emelụ na ọmaghị anya onwe ndị na-amụ afịa mgbaala 6 onwe ndị na-amụ mgbaala 3 onwe ndị na-amụ mgbaala 2 ọ ka ha ama ihe ha ga-azụ ọ ga-eme ego gbazie ha aka ka ha wee were zụọ onye ikpeazụ anyị ga-anabata na nke taa maka itinye okwu ọnụ n'ihe gbasara okwu a na okwu gbara ọkpụrụkpụ hello Uhuruchi ọma
ọ dị mma osikwa anyị n'aka. Hello. Hello. Ndewo, onye ka anyị na ya nọ? Hello, good evening. Evening, ka onye anyị kwudolo. Dobiri. Ọ dị mma, John Oyemezi, oge ya na-akọzi kwarapụ. Kedu ndụmọdụ ikpeazụ ị na-enye ndị mmadụ n'ihe gbasara ana, ịzụ ana, ịga tinye aka na ana abụrọ nke fa? Kedu ndụmọdụ ikpeazụ gị tupu anyị apịachie? Ndụmọdụ ikpeazụ na-enye ndị Igbo be anyị na ihe gbasara ana. Onye ma na ana abụla ana ya, na ana abụla ana ha, maọbụ obodo, maọbụ ụmụnna, maọbụ mmadụ na mmadụ na ya abụla ya si na ya pụta. Ana na-etigbu mmadụ, ana na-emebi ihe, ana na-eweta oke nsogbu. Onye ma na ya abụla nke oje mee gịnị, oje banye na ya. Ndị be anyị kpachara anya gbasara n'ebe ana dụ. Ana abụrụ ihe na-eme onye apụta ọbịa mewe ihe sọrọ ya na ya. Ana Chukwu kechelie nye ike nke ya. Ọ ga-eme itinye ya na ya mepụta mkpụrụ, mepụta ihe olili anyị na-eli. Onye ma na ọbụla nke ya mee gịnị, ya ji nwayọ chụba ego, chụta ego jee gbalị. Olu ebe ahụ ọ ga-enweta nke ya, onye ahụ ga-agbanwekwu ya na-eledo mma. So biko ndị be anyị sisi na nze ana pụta, na nze ana biwe na-eweta ọkụ ọnwụ na oke mmebi n'obodo. Onye bụ ndụmọdụ na-enye. Daalụ rinne John Oyemezi. N'ebe a ka anyị na-achịkọta oge Izu Nwanne nke tata site na onyonyo ABS Television Channel 24, Star Times 113 na Metro Digital Channel 29. Asụ onye mara asụ ọsụọ n'odo, onye mara asụ ọsụọ na ntị eji anụ ife anakwa na aha ka okpuata. Na agwakwara nga agwa ka mma karịa na ọ bụkwa na m aka agwakwa gị maka anya na oge ebe akịta agwa gị sere aka na ịgazụ ana na dịka onye anyị jụrụ ajụọ sị na ana dị anyị wee bịa na ana ya dịkwa anyị wee na na-eligo ọtụtụ mmadụ na ana ya na-eli mmadụ no ihe ịma na ihe ya eli mmadụ kedu ife ị na-azọli ya ebe ọbụla ọ bụrụ nga nwanwe ya na ọ dị ebe ahụ bịa ịnakwa ana dịrịkwa ka ọ dị ka anyị sepụ aka n'azụ mana ka o wee dịrị anyị na mma. Cheta na ihe mmemme a chọrọ ndị nkwado, ọ chọrọ sponsorship. Ọ bụrụ na ị chọrọ ịbịa kwado anyị ihe mmemme wee na-aga n'ikuku, anyị na-agbasa ozi ihe ị na-eme, anyị na-agbasa ozi ihe ị na-arụ, anyị nwekwa na-akwalitere anyị ọnọdụ n'ihe mmemme a. Aka m bụ onye nke gị Ifeọma Akife, onye isi oche n'ihe mmemme Izu Nwanne. N'aha ndị nyere aka wee kpara anyị aka n'igwe, ana m asị gị daalụ maka isonyere anyị na nke tata. Ka emesịa cheta na Izu Nwanne agabịa nwere gị nke mmenwe ya ụbọchị Tuzdee ma were nkeji 15 gafete elekere 12 nke etiti ụbọchị ka ị ga-ege nwekwa ihe gbasara ịzụ ana, mana ọ ga-abịara gị na agbara ọfọ ụbọchị Fraịde ọzọ mgbe anyị ga-etinyekwa n'isiokwu ọzọ. Ka emesịa.